akụkụ ya bụ Mbaise ama m na ghọtara ajụjụ a na tupu ala anyị bụ Naijiria enwere onwe ya n'aka ndị ọcha n'afọ 1960 o nwere obodo Ọkpala o nwere ka akụkụ ya si bụrụ Mbaise. Biko nwanne m nwoke na ọhaneze na-ege ntị, onwe ihe dị ka akụkụ Ọkpala ọbụla ebu Mbaise. Ihe mere n'iwu na kedụkwa n'oge gboo ihe dị otu ahụ ọ dị onwe mgbe ọ dere ihe mere n'iwu oge ahụ for anything. Ọ ha nwa na-abịa ebe anyị na-abịa agba ekperekpe na-evu akpụ na ihe ndị ọzọ. Ihe na-akọ bụ na onwe ihe jikọtara Ọkpala na Mbaise. Abụ ha n'ebe anyị anyị na ha na-alụkọtara na-emekọta. iwe tomorrow till echi na-abịa abịa ndị Mbaise ka na-apụta Ọkpala ha ṅụcha mma ịma Ọkpala bụ obodo mepere emepe ọ wee mega town. Ndị Mbaise na-apụtakwa ha ṅụcha mma kọrọcha akụkọ ha alawakwa iji gwa gị na ndị a awụghị ofu mmadụ. Ụmụnne Clara na-abịacha ebe ahụ. O nwekwara ajụjụ ọzọ ya bụ Awụja jụkwara na mgbede a ọ sị akụ ihe nwenụ kọrọ na onwe ka agụ si bịa ahụ agụ mmadụ ga-anwụ na obodo Ọkpala na ihe dị otu ahụ ọ kwụsịla ka ọ ka dịkwa ire. My brother ọ ka dị ire ruo echi na-abịa abịa ruo echi na-abịa abịa mana kedụkwa agụ dị agụ dị n'obodo anyị dịkwa lọki unu agarughị n'ebe ahụ ebe seminarị ahụ n'azụ seminarị agbada ha ji akpọ ebe ahụ mgbagwu ọkwa ebe ahụ ka agụ mgbagwu ọ ebe ahụ ka m bi. mana ha ga-arụtụkwa ya aka na nkenke nọ. Nke ọzọ enweghị okwu si datị onye ọbụla mụrụ nwa mebi ya ọ na taa nwa ha na-arịa ọrịa ya na onye Ọkpala ọlarubeghị ọgbọdọbe nwa ha vileji na nwa ha ga na-arịa ihe m ji ebe wọtọpụta ndị nugbo ovasi a ga-esi ebe akpọrọ nwa alọtara vileji ebe nwa ha bịa yiwe aka ahụ ma gị ajọ ya gaziere gị nọ. Ajụjụ mbụ ọ jụrụ bụ na o nwere ihe dị iche na Ọkpala na Ngọ. O nwere ihe dị iche na Ngọ na gịnị Ọkpala. Ihe awa ajụjụ mbụ njụsoro unu asa anya mana unu ga-agbalị rụtụkwa ya aka. Ajụjụ ọzọ wee bụrụ na kedụkwa na onye bi na mba ofesi mba ndị ọcha nọrọ ebe ahụ mụọ nwa ọ bụ iwu na ọ ga-akpọlatarịrị nwa ya Ọkpala bịa wụọ ya ọkpa. Brother but it was at some point ka Ọkpala na Ọkpala amaghị onwe ha and Ngọ amaghị onwe ha. That is on that. On your second question, onye ọbụla abụ nwa afọ Ọkpala maara ihe ọ ga-eme ma ha mụọ nwa ele gị anya ya bụrụ na ọ nọ obodo oyibo ọ maara ihe ọ ga-eme. Like I've said, ihe mere m ji gawa nke mbụ na ebi m nso and mgbe ahụ akpọrube nwa ahụ ụlọ mana ọ bụrụ ma a sị na mbi mba ofesi amakwa m what to do. O nwere mgbe m kwutoro okwu ute kwutekwa okwu aja ala bụ ofu aja bụkwa ofu. Onye ọbụla nwa afọ Ọkpala
nọ abroad mụọ nwa ga-emeke use of these two things. Ọ ga-eweta aja, enwere ihe ndị ọ ga-ekwu, wetakwa ute ya, weta ya mee ya, nwa ya ahụ ga-ehi agụ n'ihu ya. Yes, ọ ga-ehi agụ. Daalụ. Ndewo. Ajụjụ ọzọ Awụja jụrụ wee bụrụ na o nwere akụkọ ha nụrụ na o nwere ụmụ nwaanyị obodo unu bịara nnọọ merụọ ala, ụmụ nwoke unu edina ha na-amaghị ama n'ụzọ na-ezighị ezi. Emechaa mgbe ahụ ụmụ nwoke ahụ agbafuo, o wee na-ajụ sị ndị ahụ ha mechara gịnị meziri ndị agbafuru? O nwere ihe dị otu ahụ mere n'obodo unu? O nwee na ka inu so nụta akụkọ a? Onweghị ihe dị otu a. Anyị anụbeghị ụdị akụkọ a n'ala Ọkpala. Ndewo. Ịma ka m put oge tụrụ Awụja, ịma like we said, Ọkpala wụ a village in Ọkpala Autonomous Community. E nwere ike ụdị ihe dị otu ahụ adị na the other 6 villages imekere up Ọkpala Autonomous Community, maka ọwụ 7 villages. Ịghọtala? Ngozi Osioji ọkwa ya na ha zibata ozi ọsị mgbede ọma ndị ọma Eko FM na chief karịa Ojezuru Obodo. Ndewo. Ọ na-ajụ sị kedu ka esi akpọ bride price ụgwọ isi nwaanyị na Ọkpala? Ọ sị ọ dị ọnụ. Ndị ụmụ mgbọtọ ma ọ bụ ụmụ ọkpụ, amaghị m ka ndị ọzọ si akpa. Anyị na-akpọ ụmụ mgbọtọ, ya bụ ụmụ amụrụ na Ọkpala. Anaghị ewe iwe na ọ bụrụ na ndị nwoke dị ka anyị gawa ịlụ nwaanyị ebe ndị ọzọ, na anyị na-ebu akpa rice, bu akpa beans, zụọ ji, agụọ ma ladies machine, anyị azụọ. Mana ndị ọzọ bịazie ịlụ ụmụnne anyị ndị nwaanyị, anyị agaghị astand kwasị ha ma ịkwa n'ihe ahụ anyị mere ebe ọzọ. Ịlụ nwaanyị dị very cheap, the cheapest anywhere. N'Ọkpala. Uche, you can try it. Onye ji 500,000 ọ ga-alụ nwaanyị? Ọ dị too much. Ama m ihe mere njikwa ahụ ego ahụ. Ọ dị too much. Yes, you can try it. And that is why anyị enweghị ụmụ agbọghọ anyị na-erigmara olu. Yes. Ịbịa n'Ọkpala wee clean town. Yes. Dịka unu hụrụ. Anyị hụrụ kweta na anyị hụrụ. Onye ọbụla nọ na shop ya. Onye na-anọ na shop nwere ebe ọ nọ na Ọkpala Junction buru nke ya n'isi. So Uche, just give it a try. Confirm. Clara gaa n'ihu jụọ. Na ozi nke si n'aka Austin aka n'azụ si Irete. Ọ sị mgbede ọma Uche, Clara na ndị nga Ọkpala. Ọ sị biko na-abịa na ihe gbasara alụmdi na nwunye, enwere ihe ụnụ na-asọ na alụmdi na nwunye? Enwere ihe ụnụ na-eji asọ ma ndị mmadụ bịa ịlụ nwaanyị? Ụnụ ji akpa oke? Ụnụ ji akpa oke? Onwe oke anyị na-eji akpa. Oke ọ na-ekwu maka ya bụ na o nwere obodo ọ ga-awa asị onye awa onye ọha ji ọ bịara ịlụ ha, ọ na-asị mba ndị ọha ji. Ma ndị Yoruba bịa ịlụ nwaanyị ebe ka anyị ga-ekenye ha nwaanyị, ndị Hausa kwa anyị ga-ekenye ha nwaanyị. The difference bụ that ụbọchị anyị na-alụ nwaanyị, o nwere ụbọchị anyị na-alụ nwaanyị, o nwere ụbọchị anyị na-alụ nwaanyị n'ụlọ anyị. Ụbọchị a na-alụ nwaanyị bụ ụbọchị Eke, a na-alụ nwaanyị. Nke abụọ bụ ụbọchị ndị mmadụ, ụbọchị Orie, ụbọchị Oriukwu a na-eli nwaanyị ụbọchị Echi ahụ, a na-eli nwaanyị ụbọchị Orie. Up to the extent that n'ụlọ anyị nwaanyị anaghị akụ mkpamkpa ụbọchị Orie, nwaanyị anaghị akụ dịka a na-akụ ikpo, nwaanyị agaghị akụ ya ụbọchị Orie. Ya kụọ ya, a ga-eme ya iwu, a ga-anya nha. So that's the most important. O nwere ihe nwaanyị na-aga ime ya ụbọchị kakwana ọ ga-akụ ikpo ahụ, ọ ga-ekwu the reason o ji kụọ ya. Only ụmụ nwaanyị ndị nọ n'ụlọ ga-ama the reason. Ọ ga-esi na akpọrọ okuo ụmụ nwaanyị, ọ na-ekwu ga kụọ ya kpom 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 ya lawa.
aga eli nwaanyị ụbọchị oriokwu. Ndewo na Facebook anyị ajụjụ akarịala ka anyị were nke si n'aka Emmanuela Faith Ibuchi ọ sị mgbede ọma ndị ọbịa ndewo ọ sị agụ ahụ o nwere ike iri onye alụ ebe ahụ Mba. onye alụ gawa onye ọkpaala onye alụ bụ aghọọla onye ọkpaala ya wa agụ agaghị eri ya mba. anyị ahụ na nke gị nke iru Ifenyi nwa ọkwa ya oke anya ọnụ nke iru ka isi amakọhịa zibata ozi gị ị na-ajụ sị kedu kwanụ ka agụ ahụ ga-esi achọpụta onye wu onye ọkpaala ụnụ ga-ahụ ajụjụ taa ọkwa taa eziokwu agụ ihe ahụ there are a lot of mysteries. Okay. Ọwụghụ ihe our making. Ị bịaruo n'ọkpaala o nwere ndị ji agụ dịka deity. Ndị na-efi ya na-eme ihe ndị a. Ụmụ nnọdị ma ole na-ama ube ha ji agụ dịka arụsị. So ọ bụghị ihe anyị mere. Agụ amara na ndị ndọkpala marakwala agụ alụbata gị taa agụ amara na alụbata gị taa n'ọkpala ọ mara na because ihe ahụ dị spiritual. Na mgbakwunye ndị Igbo sị na anaghị atụrụ iji ihe na-eshi isi aka ijiji maara ebe ihe na-eshi isi dị. Is a spiritual something. Whenever alụbatara nwaanyị like m nwa my wife onye Mbaise. Okay. Ịghọtala agụ emekabeghị ahụ before ma ụmụaka m mụrụ amụ. Ngwanụ ka anyị gaa na Facebook anyị ebe ajụjụ nọkwa ye agbara m na agwa ọwụ back to back ya ga ebe a wina nwere ihe na-aghọta ebe a nwere ihe na-aghọta igirigi ezowele Uche Amadiegbo ọ sị nne ya ọkara gbara ya na ọkpaala edevelopụla tupu alụọ ya na nke ọ bụ eziokwu. Yes, ọkpaala like I said now ọkpaala wee mega town. Okay. Before alụọ agha ọkpaala wee ebe ndị mmadụ na-apụta. Mmadụ na-apụta like ndị ebe Clara. Ndị Mbaise. Ha hụrụ ọkpaala dịka ala bekee and by then our great grandfather Abu Okereke himself was a warrant chief. Okereke aha ahụ na-ada ụda adasi ike n'ọkpaala. Aha ahụ 1 in a million. All number 1 celebrity royal name enwere n'Imo State. Okay. Gaa n'ihu. Okereke ogene. So ọ bụrụ warrant chief whose chambers bụ ebe other ezes or village heads na-abịa like from ebe nke Clara ha nwa atụrụ ọcha Mbalewe and others ihe koronye ha na-apụta ọkpaala ya na-ebrifu ha ihe onye ọcha gwara ya ihe Douglas gwara ya Douglas gwacha ya lawa ndị nke abịazie ya agwa ha so onye dị otu ahụ before the war ị ga-ama na onye ahụ ọ gbagotere ka ọ dịkwa o nwere ajụjụ si n'aka Sonny Barry dabata na Facebook anyị ọsị mgbede ọma Best Radio Couple na biko na anyị jukene ndị ọkpaala na onwere ihe jikọtara ọkpaala na eche onwere ihe ha in common maka na ha bịara nọ bikọta nso. My brother enweghị ka sister onweghị ihe jikọtara ọkpaala na eche. In fact you have to walk past 2, 3, 4 autonomous communities before you nweta eche. You nweta ọkpaala you get Ocholo autonomous community. Okay. You get Ezama autonomous community. You get Amala Alatia autonomous community before get banye eche. Yes, eche River State. But I will a common boundary. Yes, but it is a bit far from Obala we are talking about. Obala ị na-ekwukwu n'okwu ya wụ ịgawa Aba gesi mba ka akwụsị mmadụ n'Ọkpala Junction. Ọkpala Junction. Ọkwa ya wụ na ịbịara ụlọ. Ọ ya wụ ọkpala a na-ekwu ekwu ya. Ndewo nwanne. Ndewo. Ka ọ dị mgbaga n'ihu nwaanyị ọma. Ị na-ekwuola na ndị echie na ngwa ọkpala ma ọkpala ha gbakọtara ha nwere bandịrị. Kee obodo ndị ọzọ ha na ọkpala nwere bandịrị?
Okay. Ndị obodo ndị ọzọ ha na ọkpala nwere nchekọrọ ahụ. Ọkpala wụ obodo nọ because ọwụ ndị obodo ọbụla siri ike a na-eji eme na ha nọkarị n'oke ala. Ọkpala nwe Imo. Ọkpala nọ na agbata Imo na Abia steeti. Ndị ngwa. Okay. Then were nta ọkpala nwe shiri Imo. Ọkwanye aka eji za Imo steeti. Onye ọkpala jikwa Imo dịka deity. Nwe ọkwa ebiri gị achọ ọ ya ji Imo family ha. So ọkpala nwere boundary with Mbaise ebiaruo o nwere one of the villages in Ọkpala, two of them no in between Ọkpala and Mbaise. Okay. You have Umuhe, you have Umukabi. Ndewa. N'ihi na ebiaruo Ọkpala ihe a na-akpọ Ọkpala Autonomous Community. Ọ wụ 7 villages. Obodo asaa ahụ kwekọrịtara dịka ha ji edere nke awụ Ụmụagwụ, Ụmụogbe, Ụmụmahi, Ọkpala, Ụmụagwụ, Ụmụkabi, Ụmụọda before Ụmụohi. The 7 villages wụ ihe mekere Ọkpala Autonomous Community. Ọkpala wụ nwa nke anọ nke ama asaa. Okay. Mana otu Chukwu jiri du ya iji sị ha hapụ anyị n'ihi na onye chi ya fụchara onye chi ya guzoro mmadụ hapụ ya kwatu ya. Otu a. Anyị amaghị mgbe nwa bekee jiri bịa ebe anyị bịa kpọrọ ogene okereke mee ya wara chief eloketi ya kọt Ọkpala seminary Ọkpala secondary school Ọkpala polisi Ọkpala ihe eme Ọkpala apụta ihe. Ndị gbara anyị gburugburu anyị nwere Ụgwana. Ngwa gaa n'ihu rụtụ ya aka kedu obodo ndị gbara Ọkpala gburugburu? Ụgwana nọ anyị n'akụkụ taa. Ụgwana nọ na Ụchụlụ. Okay. Egbelubi nọ na Ubichukwu. Okay. Nọ anyị ebe a.